music solo star na kụrụ ọgaranya Abuja ọnwa gorigori ọnwa ife aba n'aka na-ejila enye elenya oyime mara na kọcha mụrụ dike na mba ka amụrụ ibe ya n'obodo Abuja ndị Igbo dogwu ka mụ na-akpọ ọnwa Chukwu debele na duru ọba odogwu ọgaranya ngada ọgaranya ngada ọ na-enye n'obodo aka nya ka eji akpọ ya ọnwa asị n'ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibi ya ma ọ bụrụ na ọkụ ọnụ agụzụ ya agụzụ ọkpọ n'isi asị na nkụ dị na mba na-eghele mba nli ya ma isi ka solo star wee na-ajụ nwa gwara ezu ụlọ na-asapụ ife o ji egwuli egwu nụ ụbọchị Chukwu kele onye ka o kele ife ọ ga-abụ n'ụwa eze nkotonko dị ekwe mkpuchitenụ mana ọ bụzi ka onye na-emele n'ụwa na-ede kwebe furu ndo nso ka dịka ọrụ na-ezulike mama sawa kpansewa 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 oyo Abuja ọnwa korikori Chief Alolo Innocent Okezue ife ọbọzi n'aka nụ na-ejilozi enyele ya onye jesi nke ya kalanụ ka nke ya kalasi n'ụwa asị na ọbụrụ ka onye ra na-ebe kama na ọ bụ ife na-emezi n'obodo otu onye sizi ejenu ka ọ danye na ezi akụ n'ụwa na duru ọmanụ n'aka mana na Autonomous Community obodo ọma odogwu gala akwụkwọ n'oke ibe nyasị aganụ na mgbọ na-agazi so besi ka na mmanụ ibe eji ama dike ọkụkọ ga-abụ oke na-esi na nwata agụsịla akwụkwọ wee jebezie n'Abuja ọrụ oyibo ọkwazi First AIA Residence n'Abuja 1976 oge ọ dabaziri tigbuo Ozogbue ọzọrọzi isi onwe gbadatazie Benin City ọjọọ ndezi akala gị ya Chukwu Olise agọzie ya ọbụla ọkasị akasị onye chisi Kenya akalia onye chisi Kenya akalia na Chinewubezienu na Chineme ọgalanyanụ onye menanya ụfụ Abuja n'ibuzi ọkasị akasị n'ụwa nụ ọ bụzi onye ka anyị na-ekwu maka ya nọ asị na ọbịa ehi gara ụzọ nwere akaebe Chief Alolo
Innocent nwa hụrụ ọzọ okezue dịka gwagbu n'obinu odogwu ka m na mụ Abuja bịa bịa abalị digilidi sawam egwu dị ya chilizie gaba na Chukwu agọzi nwa akalaka gị ọnwa asini bekwuli bakwudebie maka behind every successful man there must be a reasonable woman. I went to ọzọ she Mrs. Bernardine Nwoyoyo Kezue ezi adadi ọra mma na ama n'ogu Osodieme one na Duroma ice onye anyị na-achụ ebi na-akpọzi apanya ọ bụ na ojila ọgbụ ebinu n'oji ọgwụ ya lele ụwa maka na otu onye si eje ka ọ kanyela oyi nnukwu si akụnụ ife emele edenu ede ebezi enwe na-enwere ife imele nnu anyị ji akpọzi gị ọnwa na Duroma a na-ekwuzi na nkịtị ekwunu ịgbapụrụ mmiri n'obodo sizi obodo ṅụnwa mmiri ọma ụmụ nwanyị ikpere mgbu na-enye gị ngọzi itinyere street light n'okporo ụzọ maka ọdịmma obodo na mmepe nke kasị nke wee bụrụzie Abuja Empowerment Scheme na Duroma na Kamanana Autonomous Community ife ji ama onye fụrụ obodo ya n'anya anyị na ya ogologo ndụ narị isi kenụ isi gịnụ ife onye mele n'ụwa na ukeji elote anya chiligaba Abuja chiligaba ọnwa oyoko your empowerment scheme ọkasị akasị Sọchukwu ma nke ka mma ife ji azọlite ụmụ ogbenye babụlụ ọgaranya ya ka eji akpọzi gị ọnwa Abuja na AIA